agwọ na-egbu mmadụ ka ịmalụ ebe mmadụ jelu ụtọ nya ka mmadụ jelu na ya ka ị ga-eji mana chi dị n'iche n'iche tupu mmadụ abịa ụwa na Chukwu edeghị ife onye ga-abụ onye Chukwu ga-agọzi ka ọ ga-agọzi ọ bụrụ na Chukwu gọzie gị biko cheta nwanne onye ya na nwanne ya agbabi pụta ụtụtụ ihe ọba Chukwu ife ị ga-eli aka ọ na gị maka ọnụ n'eli eli adịgo kọmite ọ bụrụ maka ụmụ Igbo ndị si Naịjirịa jebe Pọtụgal chụba ego Chukwu wee gozie fafa bụlụsie ike ọkwa na igwe na Pọtụgal ya na agbalụ ụsia ngele na fabalụ nkata ọbụlụ ndịga fa wee bido Mayor's Golden Club nke dị na Pọtụgal ndị Mayor's Club na-agọzi ụmụ ogbenye na-akwado ndị ụwa na-atụ n'ọnụ ya ka Chukwu ji bunyesi efe ike dị na Pọtụgal Mayor's Golden Club na Pọtụgal odogwu odogwu mmemme ebido mmemme ebido mmemme ebido mmemme na-emezi oge eji eme nwanne Mayor's onye ya na nwanne ya ụmụ Igbo ndị gbasiri ike ndị jelu Pọtụgal chụba ego Chukwu wee gọzie fa Mayor's Club ndị dị na Pọtụgal ndị aka Chukwu dị na rụ anyị ekene ebe ndị Mayor's Golden Club nke dị na Pọtụgal Mayor Chief Daniel Ekenanekwe agbalụsa ngene one of Aguleri onye ego President Mayor's Club na Pọtụgal agbalụsa ngene onye Aguleri dike agbalụsịa ọgbanje bụ CEO Singapore Hotel President Mayor's Club odogwu agbalụsịa ngene Mayor Onyeka Collins Ikechukwu igwe Pọtụgal keneni igwe Vice President na Mayor na ngị bụ CEO Open Investment Limited Nwangele Abigbo Kikeje Open Mayor Chief Chinedu Pitobi Ọkpara Chinedu one of Abo Secretary General G-Unit onye ego Ọkpara Chinedu one na-abo obele nwakpo ji dị ebube Mayor Lawrence Mokeji Lion King na Kumeri Mokeji odogwu Snoop onye ego n'iduso the treasurer Snoop na Pọtụgal Snoop dike na ndị bụ CEO Lion Royal Home Lion King onye ego Snoop n'iduso Mayor Peter Ejikudebunam ubili ka nkụ n'ụmụnya onye ụmụnya dike ubili ka nkụ
Portugal ike dị na Portugal Mayor's Club ndị mmemme Mayor's Golden Club na Portugal odogwu Mayor's Club ndị mmemme mmemme bido mmemme bido mmemme bido Mayor's Club ndị mmemme mmemme na-emezi oge eji eme nwanne Mayor's onye anya na nwanne ụmụ Igbo ndị gbasiri ike ndị jelu Portugal chụba ego Chukwu wee gọzie fa Mayor's Club ndị bi na Portugal ndị aka Chukwu dị na lụ Mayor Samson Arum Ozugodi n'obi na Kagbuku Kingdom nwonye Kagbuku Nneduso ngwa ka ijebe Kagbuku Ozugodi n'obi na Kagbuku Kingdom CEO Arum Motors odogwu ezi nwazi Kagbuku ka isi ede Mayor Michael Wilfred Jiduno Miki Lala na Portugal Miki Onyego ezi nwa suru manike Onyenze nwa mobi na mkpọyi Miki Lala na Portugal CEO LB Luxury Homes Limited ezi nweze kwesịrị one of room Miki Odogwu Mayor John Paul Okeke CEO Susu Great Auto Enterprises ezi nwa Sokeje Susu onye ego Nneduso Mayor Chief Ugochukwu Nwankwọ Azọnụka one of Mbọgụ Kingdom Olumazuanuka Azọnụka Odogwu ezi nwa si Mbọgụ Kingdom Azọnụka Nneduso Mayor Chukwuebuka Anitubugo one CEO Piripiri Limited Kenani Tube Anitubugo dike Onyenze nwa mobi na Kanje n'ogidi nwele kanje kene nwanne m Mayor Daniel Ududegbu nam Akwatu egwu dike Akụchukwu n'ogidi nwele ogidi mụ n'oge fenyere gịnị Akụchukwu onye ogidi nwere obodo dike aka onye ego Nneduso Mayor Chimezie Chasi nwoke Don C CEO Chasmon Limited Chasmon Odogwu Chimezie Chasi nwoke Chasmon onye ọma Nneduso Mayor Ameze Chimezie Nelson Colombo CEO Sweet Nelson Global Limited Odogwu Colombo Nekenemi onye nwere ego Nneduso Mayor Mavelo Chidera Benedict Don Cash onye ego nwata Chigoziri na Spain CEO Don Cash Properties onye ọma Nneduso Mayor Chuka Chude
nwanyị Ọnịchado Kotego Ventures Limited nwanyị Ọnịchado ezi nwa Jude na Portugal ka na-achọ Mayor Emeka Numa mansion n'ọmụma kenenu mansion n'ọmụma na mansion Nomas Global Limited mansion n'ọmụma n'Ikusa ike dị na Portugal Mayor's Golden Club na Portugal odogwu mmemme bido mmemme na-emezi oge eji eme nwanne Mayor's onye ya na nwanne ụmụ Igbo ndị gbasiri ike ndị jelu Portugal chụba ego Chukwu gozie fa Mayor's Club ndị bi na Portugal ndị aka Chukwu dị na Mayor Akubik CEO Bohom Sodogu Mayor Nzube Stephen Uzokwe CEO KOB Real Estate Limited Ezumikoloja nwanyị Ozubulu na-ekwusila Ezumikoloja Mayor Amadi Tochi Big 50 na UK Ezinwasuguta n'Imo State CEO 50 Crew Service Nigeria Limited 50 n'idosa Mayor Daniel Obinna CEO St. Daniel's Global Service Odogwu Onyenze nwa Mobi na-akpọghị Mayor Uko Romanus Chukwudi Ọkwange bụ CEO Uko Global Service and Homes Limited Benzi na Portugal onye ego Mayor Ifeanyi Eziaba Mantisa Worldwide Odogwu Oke nwa n'ọgụ Mantisa onye bilibili na UK CEO Mantisa Home and Properties egwu nnetili ndị Mayor's Golden Club na Portugal ụmụ Igbo ndị aka Chukwu dị na ru Ifeọma fa na-emerika ọkwa na Ifeọma fa na-emelu ụmụ ogbenye ka Chukwu ji agọzi fa nyaka njisi n'ike dị na Portugal ike dị na Portugal Mayor's Golden Club na Portugal odogwu mmemme bido mmemme na-emezi oge eji eme nwanne Mayor's onye ya na nwanne ụmụ Igbo ndị gbasiri ike ndị jelu Portugal chụba ego Chukwu gozie fa ndị Mayor's kwurusie ike Mayor's Golden Club nke dị na Portugal odogwu mmemme bido
Stanley n'ogidi ekele Layers Club Layers Club nweze kibia na-ekene ebube egwu ndị Igbo ekwunyelu ndị Layers Club ndị ozi